ụtụtụ ọma nụ. Okay. Ụtụtụ ọma nụ, ehihie ọma, abalị ọma, mgbede ọma, ebe ọ bụla isi wee na-enene anyị abịakwa ọzọ n'ụbọchị nke taa. Ihe a bụ nzukọ ụmụaka Igbo na-eme azụ ahịa igwe. Anyị na-apụtakwa izu ụka niile ịbịa kọwara unu ihe gbasara ahịa anyị na-azụ, wee sịkwa na unu ka unu gee ntị, chee echiche maka ya bụ ahịa na-enye ndụ. Ya bụ taa bụkwa izu ụka ọzọ anyị na-apụta. Ihe anyị jikwana wepụta nke taata bụ egwu. Izu ụka gara aga anyị kwuru maka okwukwe, kedu ka okwukwe si enyere gị aka na ndụ. Taata isiokwu anyị bụ kedu ka egwu si anapụ gị ezigbo ndụ. Ọnya bụ isiokwu anyị nke taa. Kedu ihe egwu na-eme ka mmadụ wee ghara ịga n'ihu? Ka egwu si eme gị ka ị ghara ịga n'ihu. Ndị mụ na ha nọkwanụ taa iji wee kpaa nkata bụkwa ụmụnne m ka unu si afọ anyị n'ụzọ ụka niile. M ga-akpọlite ha ofu ofu ka ha kọwaa onwe ha, kọwakwara n'ụlọ ebe ha bi. M ma ebido with Tochi. Tochi, kọwara anyị onye bụ na ebe isi wee na-abịa taa. Ndị be anyị daalụ nụ. Afọ m bụ Tochukwu Stella Maris Ndika. Abụ m onye ọkụzụ, ebi m Germany. Enwe m ụmụnne atọ, and I know from Ogidi. None. Daalụ Tochi. Udo dịrị gị. Thank you. Tochi si Germany wee na-abịa ka unu wee fụ na ahịa anyị abụghị ahịa a na-azụ na United States ọ na Nigeria ọ na Canada. Ahịa zuru ụwa niile. Ka mkpalitekwanụ nwanne anyị nwaanyị bụ Chichi. Chichi, kọwara anyị onye bụ. Ndị Igbo ekene m unu, udo dịrị unu. Ifi nwanne m daalụ. Afa m bụ Chichi. Abụ m onye Igbo. Ebi m n'obodo a na-akpọ Dublin dị na mba Ireland. Abụ m nwata akwụkwọ, bụrụkwa onye nọọsụ, ma bụrụkwa onye na-azụ afọ igwe. Daalụnụ, ka anyị nọkọkwa n'ọfụma dịka anyị si anọ, geenụ ntị ọfụma. Udo dịrị unu. Ekene dịrị gị, ekene dịrị gị Chichi. Thank you. Ka unu fụ, amaghị m ihe m ga-ekwu maka afịa bụ afịa onweghị restriction ya, onweghị ndị a ga-asị na ha ama azụnwu ya. Chichi bụ nwata akwụkwọ. Ụmụaka nọ na skuulu na-eje akwụkwọ na-asịkwana na afịa bụ fọ ndị na-alụ ọlụ. Mba, onye ọbụla nwere ike ịzụ ya. Chichi bụ nwata akwụkwọ, bụrụkwa nọọsụ. Ndị nọọsụ, in fact, ọ bụ unu nwa kwesịrị ịnọ n'ime afịa na eliri ndụ ka ọ bụ fọ ndị nọọsụ. Ngwanụ ka mkpọpụta nwanne anyị nwaanyị bụ Salome. Salome, kedu ebe isi wee na-ekwu? Onye ka ị bụ? Igbo ndị ọma na-ege ntị, ekelekwala m unu. Daalụkwalie nne Sisi Ifi, daalụkwa. Aha m bụ Salome. Awụ m onye Igbo n'obodo nke a na-akpọ Nigeria. Ebikwanụ n'obodo nke a na-akpọ Belgium. Ilekwa anya na background ma ị ga-afụ Nigeria na Belgium. Ebe ahụ ka m si na-ekwu n'ụbọchị nke taa. Ana m asị unu ka unu bịara na-ekiri anyị. Chukwu ga-eme amarụ na-amụta ofu ihe na nke ọzọ ga-enyere unu aka na azụmahịa. Daalụkwalie nne, unu abịa. Ndị Belgium nnọọ. Eji m n'aka na unu na-enene anyị. Ka m werekwa ohere akpọlite nwanne m nwaanyị bụ Doris. Doris, kedu onye ị bụ? Kedu ebe isi wee na-ekwu? Ụtụtụ ọma, ehihie ọma, mgbede ọma na mpaghara ụwa niile dị iche iche ebe na-ekiri anyị. Aha m Nwada Doris Alụba Eke. Ebikwanụ m Ireland. Enwere m ụmụaka atọ. Alụkwara m di. Ana m azụkwa na azụmahịa igwe a. So masị unu ka unu were popcorn unu na mmanya unu desa n'akụkụ ka unu bịa nọrọ nke anyị ji bịa n'ụbọchị taa. Daalụnụ. Udo dịrị gị Doris. Ekele dị unu niile ụmụnne m. Mụ onwe m bụkwa onye na-ekwu okwu. Aha m bụ Ifeoma Ifeanyị Ezeukwu. Ma ọ bụrụ na ịmaghị onye m bụ na inenenụghọ ihe onyonyo anyị anụnwa. Nke a bụ izizi ị na-enene ya. Aha m bụ Ifeoma Ifeanyị Ezeukwu. Mụ na di m
na ụmụ ịtọ m bi na Amerịka, ebe anwa ka m si wee na-ewetara unu ozi a kịta ka m si na-ekwu okwu a. Abụkwanụ m onye na-azụ afọ igwe, ya mere m ji wee soro n'otu a na-ewetara unu ozi a. Nọdụ naanị ka nwanne m nwaanyị si wee kwuo, ọ bụgodu na inwe ha popcorn, ife ọbụla inwe kọfị, kedu ife banana, groundnut, ife ọbụla inwe dobe ya n'akụkụ ka ị wee mmiri, mmanya nke ọbụla ọ bụ ife ịma ịchọ, dobe ya n'akụkụ ka ị gaa anyị ntị na a sị na ekwughị ekwu mere ọnụ, anụghị anụ mere ntị. Anyị ga na-ekwu na-ewetara unu ozi ọma maka na anyị chọrọ ife dị mma ka o zuo anyị niile ọnụ. N'Igbo si na onye fụ ife dị mma ya gosi nwanne ya, ọnya ma anyị ji wee na-ewetara unu ozi a ka anyị gwa unu na enwekwa n'ụzọ ọzọ esi eme ife na-abụrụ afụfụ niile anyị na-ata tụmadụ ndị bi n'obodo oyibo. Mmeje bido isiokwu anyị ji wee bịa taa ka anyị wee ghara igbu oge. Isiokwu anyị ka m si wee kwuo bụ kedu ka egwu ịtụ egwu si anaghị ụdị ndụ ị chọrọ ibi, kedu ka o si anaghị ọganihu gị. Baịbụl sị anyị na Chukwu enyego anyị ikike iji wee ife anyị chọrọ, iji wee take a decision ife anyị chọrọ ime. Ị chuzuru ọnwụ ka ị chuzuru ndụ, ọ dịrị n'aka. Ike ịhọrọ nke ị chọrọ dịrị n'aka. So ike ịhọrọ ma ị chọrọ ịnọ ebe ị nọ na-ata afụfụ ị na-ata, ka ị chọrọ ime nwee ọganihu, nọrị n'aka. Mana egwu na-eme anyị a na-arapụsị ụzọ Chineke meghere anyị iji wee bie ezigbo ndụ o kere anyị ka anyị bie. Anyị arapụ ọ na-aga, anyị adịghị eso nya bụ ụzọ maka egwu. Kedu ife Chineke, o nwee egwu anyị na-agụ mgbe anyị dị obere, unu ewekwana iwe na ana m eteki obere oge. Ya bụ egwu si, atụla egwu gị ka m nọnyere m, elela anya gburugburu n'ụjọ, n'ihi na Chineke bụ onye nke gị, ọ ga-agba gị ume, ọ ga-enyere gị aka. Ọ bụrụ na ị na-eje ụka nwa okwukwe ebe Chukwu nọ, kedu ife mee na ime eme ife a egwu a, gatụ n'egwu na Chineke nọnyere gị. Elela anya gburugburu n'ụjọ, ege na ihe ndị mmadụ na-ekwu, maka na Chineke nọnyere gị, ọ ga-agba gị ume, nyere gị aka iji wee nweta ezigbo ndụ anwa o kere gị ka ị bie. Ka anyị wetara ụnụ ụmụ obere, ohikwa nne mana anyị ama anọte aka, ka anyị wetara ụnụ ụmụ obere ụzọ ụjọ si egbochi ndị mmadụ ọganihu. Onye izizi mma akpọnite ka ọ gwa anyị ka ụjọ, ofu n'ime ihe ka ụjọ si eme ka ndị mmadụ nọdụ ebe fa nọ na-ata afụfụ ghara ịga n'iru bụ Tochi. Tochi, ngwa gwa anyị kedu ka ụjọ si egbochi ndị mmadụ ịga n'ihu. Daalụ no, ndị be anyị daalụ no. Ụjọ bụ ife na-adịrọ mma, ọ na-egbochi mmadụ ife ọ na-egbochi mmadụ erika. O nwere opportunity mmadụ nwee ike inweta ịpụta ị na-atụ ụjọ, o nwee ike ọ napụ gị ife nwee ike ibu ife. Ka m jiri onwe m nye example, mụnwa and my take risks ime ife, anya pụtasị m ịmarọ ma ife ọ bụ nke ezigbo ya ka ọ fake, ị na-aga n'iru nsefa yes, because ịchọ ịbụ mmadụ ịnọdụ ofu ebe ya nọdụ, but enwe opportunity ya na-apụta. Like mụ ana m eso obi m, nne anya nsị obi m sị m gaa for it, no matter what, ana m aga for it. Adị m atụ egwu, mana egwu ajọka. Egwu na-ekpuchi so many people anọla ebe fa nọ. Iwepụta ada ekwu maka egwu first of all, maka inwe that ọ bụ na iwepụ egwu n'ife ịchọ imenu, ị aga far, ị aga really really far, because a sị onye je mee ife da ọ mụta from it. Mana ịtụ egwu ihe nwere experience
ya nwere that amamife ịpụta ma emebugo m ife ebe a na ebe ife mme wee daa, but ị na-atụ egwu nọdụ ofu ebe ịnọdụ na your comfort zone ịma nga n'iru. So ọ na-adị mma anyị pụta anyị wepụta with ekpere anyị ya na-ekpe Chukwu ka Chukwu direct anyị and iwepụ egwu n'ife ọbụla anyị na-eme, ọ bụrụ sọ na n'izu afịa na personal life. Ịtụ egwu ajọka atọ, ọ na-egbochi mmadụ na so many things mmadụ na-adịrọ supposed na-atụ egwu. So ịpụta n'afịa kịta mmadụ nwere ike ka njili this afọ igwe for example, nwa ndị ya makwa na ife a bụkwa real, but egwu that egwu ya na-atụfa ọbụkwa na fa nwere ike iche na ọ bụrụ real, but egwu nwere ike ime ife a, nwere ike rapụ that egwu, try ya, go for it. I try ya, ọ bụ na ịda ịmụta oke ịmalụ ka ị esi wee dozie onwe gị mana next time nakwa ebe nda but ọ bụrụ egwu mere nji wee daa ife nna masịrị makwa ka ị na-eme na-ada ị na-amụta more, ị na-enwe more knowledge because ọ bụ na ijero try ya ịma ma ife na-eme. So na ndụ anyị na-ebi self egwu na-egbochi mmadụ na so many things. Ịpụta kịta dịka ịnọdụ na be gị ị na-atụ egwu, inwe ike so many things ya mee because of egwu ịma ume ịnọrọ ofu ebe zụkọ kpochi ụzọ ị nwere ike ikpanye ụzọ. Nke a bụ na personal life. Ịpụta na even with ịnọdụ with ndị otu na-akara ụka ndị nwee ikwupụta okwu ị na-atụ egwu ị mara ma nkwuo ife a mekwute ya or something ọ na mekwute ya ikwuo ya correct ya gị, ọ bụgo na ikutere correct ya gị because I see a closed mouth is a closed destiny. So fancha so n'ife involve egwu because ọ bụ na ọ bụrụ egwu ịma mmechi ọnụ gị, mana ọ bụ na ịdị bold si shift egwu na one corner ị na-eme ife na-eme ị na-amụta so many things. So na so many ways egwu adịrọ mma, egwu na-emebi so many things na ndụ mmadụ. Egwu ndị na-anya na ndị na-achieve a lot, ndị na-enwe for a lot ịma na fanwa that egwu adịrọ na arụfa. Ọ bụrụ na egwu dị ịtụ egwu bụ adịrọ mma o nwere ọtụtụ ife ya afọ isi oke mba ka m relax ya ka ndị emene nwee nke ya afọ isi mba o egwu mụọ na-atụkwa egwu na something na my personal life ma ọ nwere oge ọ ya adị m si no I refuse it mkpe ekpere si I cast you away this fear, I cast you away ngavakwa n'iru ifugo. But ọ bụ na ntụ egwu a relax ya ọ na-egbochi m na so many things nna mara ka m mesi kọwa. Daalụnụ mapịa ebe ka m nwanne m akọwatapụ. Daalụ Chichi, ikwusigo ife ikwu amaka. Na-egbochi gị na ọtụtụ ihe and ọ eziokwu ka ọ bụ. Ị na-atụ egwu ịma nga n'iru. Eme nke a isi ịjụba 1 million questions ọ nke ni kedu ife mee nke ọzọ kedu nwanne ya, rapụ ụmụ ajụjụ niile anwa. Ọ na-adịkwa mma ịjụ ka ị wee dị sure na ife ị na-achọ ime bụ ife ndị uwe ojii ama mbịa jidoro. Ọ kwụsịkwa sọsọ ife nna eze once na ndị uwe ife dị legal ndị uwe ojii ama mbịa kwute m sị m kedu ife iji wee na-eme ife ọ dịra legal ọ bụ na egwu mmadụ ada ka mma aga n'iru mba. Ịda ka Tochi si wee kwuo ịmụta ife na ọdịda ahụ ịda kedu ife mee nji wee daa ife a ịgaba n'iru ije ife anwa ma eji wee daa wee kachapụ ya kedu ka m na-esi wee megharị anya bụ ife ka ọ gaa n'iru. Imegharị anya iwee na-aga n'iru. Ị na-atụ egwu ịma nsinwu from point A jee point B. O nwere ndị na-emefasị achọrọ m ije Canada fanọ na maybe Nigeria achọrọ m ije Canada ife nchọ goolu m afọ a bụ ije Canada. Every year goolu ya bụrụ ije Canada mana egwu na-atụ m nje Canada kedu ebe mma nọ kedu ife mma na-alụ kedu nke ni kedu nwanne ya omefafa nọdụ ofu ebe. Ọ bụrụ na ịzọpụrụ ụkwụ fọm ebe ahụ ị nọ ịma njem Canada. Ịchọ inwe ego everyday ị na-ekpe ekpere ije ụlọ ụka ikpebe chi ejie Chineke gọzie gị Chineke meghe oge ụzọ Chineke mee nke ni Chineke emeghego oge ụzọ nọ na-efukwara ya ifugodi ya ị nwekwa obi ije soro ụzọ anwa Chineke meghere ghara ịnọ n'ụlọ gị na-eche ka mana si n'eluigwe daa na ya.
ghara ikwu ife okwu a agwapụ nta m ekwugide ya chi ejie ka m kpọlitekwa nwanne anyị nwaanyị bụ Chichi ka ọ kọwara anyị ụzọ ọzọ ebusi egbochi ọganihu. Chichi. Ifi daalụrị nne maka ohere anyị nyere m. Ụmụ nwanne m, iji wee tinye n'ife nwanne anyị nwaanyị kwuru, egwu na-egbochi ọtụtụ ife, mana ife m chọrọ itinye aka n'ụzọ ya just obere part of it bụ ọ na-eme ka anyị nwee arụmkpọnwụ na mwughachi maka ndị na-aghọtara ya bụ asụsụ Igbo ọfụma, maka na ya bụ asụsụ Igbo bụ nke kpọjara akpọja. Ị ga-abụrịrị ezigbo onye Igbo bifo ịghọta ife a nsọrọ kịta. Ife ọ na-akọwa bụ paralysis and inaction. Ya bụ arụmkpọnwụ, maka ụfọdụ gasị hey, na arụ m ga-akpọnwụ. Ọ bụrụ is not I'm not translating it in that aspect, it's not that way. Mana ịmago ọ ga-eme gị arụ akụnwụọ gị. That's otu anyị nwa si asụ ya, arụ akụnwụọ gị. O mekwa ịma na-enwe ike isi nwa iji wee gba mbọ afọ maka na egwu na-atụ gị, ịmarọ ife ga-apụta na ya. Mana chetakwa na Proverb 18:21 say, the power of life and death lies in the tongue. Ọ bụ maka na izubuga afịa before ma ọ na onwebugo ụdị ife a imelụ ọgara ọfụma, maka ya egwu a na-atụ gị ife ọbụla oge ọbụla esi hey, ọkwa nke ọ ga-abụ nga kịta nda, nke ọ ga-abụ nga kịta nda, nke ọ ga-abụ nga kịta nda, fezuru ego mfa gbafuo. Ọ bụrụ ya nwa sosi ya ụdị ife a ka ị ga na-agwa gị n'onwe gị. Ịma ife anụnwa ọkwa ya nwa bụ that mindset. This Proverb 18:21 ọkwa ya nwa bụ mindset ya nwa ị na-ekwupụta ya maka na ife dị gị ọnụ, because ndị na-asụ Igbo si from the abundance of the heart the mouth speaketh. So ọ ife afọ ibu n'obi bụ ife ga na-aga gị n'isi. My spiritual director nwere ụbọchị ọ na-ekwu kwọsị na nwaanyị nwa ji wee bịa kwọsị, hey daddy, kpele m ekpele maka akala aka m adị ka akala aka enwe. How can you say that? Maka na ife ị na-ekwu bụ ife na-manifest na your life. Onye ka iji wesu ikunye gozie onwe gị, gwa onwe gị na ife niile ga-adịrị gị mma, ịpụ kịta ị ga-eme ọfụma, isi onwe gị afịa m na-abanye ịzụ kịta mbanye afịa nụwa ọ ga-agalụ m ọfụma, ikwelụ maka na onye kwe chi ya ekwe. Mana ịpụta na-asị mba ya akala aka enwe m anụnwa ọkwa nga kịta ọ dịkwa ka ndị ọzọ nwere fe wee dasịa. Ọ bụ na Mark Zuckerberg mere otu a ọ karọ inwe Facebook taa ka mkpọ ya ka Odumeje si na Mark Zuckerberg. Ọ bụ na Mark Zuckerberg mere egwu na-atụ ya ọ karọ ibu ife ọ bụ taa. Ọ bụ na Gate mere ọ karọ ibu oke kwu na afụgo kịta onye ọbụla chọrọ iPhone 10, iPhone 100, iPhone 16 Pro Max. Ụfọdụ esevu ego ga-eji wee pịa erelizikwa ya ozugbo. Ọ bụ na Stephen Jobs of the blessed memory na ofe na atụ egwu a fa karị ime ife a, mana fa nwesịrị si oke anyị dagodi anyị amụta ife. Ndị adakwara many times. So ọkwa Samsung na-ewu ife anụ onye ọbụla Samsung 19, Samsung 24 Ultra. Ndị akọrọ gị akụkọ if you go read their history ka fa si wee dagide wee chetakwa n'ụmụ oge Nokia na-ewu ife niile. So ife otu anụwa ịnọkatakwa nnọọ isi onwe gị mba egwu mba I reject you. Dịka nwanne m nwaanyị kwuburu okwu, cast it out, si onwe gị I will do so well. Ajina maka experience nke gara aga ka anyị wee otu anụnwa unu ife na-eme na family dị iche iche anụ ọta echi agbasa ị ga-eji maka sị na ịma nnụzi dị a ga na-anụkwa dị. So ejina maka na oke nke ọbụ nke afọ imegbulu ọgarọ ma nke onye nebo gị makwu ya hey ndị a wee zulu 1,000,000 ya wee pụta ịbụrụ nebo gị ọpụpụ this business ka nebo gị mere. So wepụ ogwu n'ime gị, kpele onwe gị ekpere, kwere si ya ike ndụ na ike ọnwụ dị na ile m. Pronounce it. Anyị chabụ mini God. Ofe Bible gwara anyị kwelụ echere na oge ị gara Vatican Pope bisa gị aka before ime ya mba
Chineke na-enye anyị the spirit of boldness dịka akwụkwọ nsọ si wee kwu. Ekwesịna ka arụ mkpọnwụ na ife mgboghachi otu mbakwa mma mmekwa mba biko chelụnụ nnọọ abụrụ m ụdị ndị afọ chere nnọọ ka nna ọlụ onwe m adị m oke ngakwa nnọọ akwụ m 50,000 naanị month were ya gote nri were ya kwụ ụgwọ ụlọ mụ na omere ife ozugbo. Onye gwa gị? We can't be living below average. The Lord has blessed us. All we need to take action. So biko nwanne m ife na-ekwu bụ ekwezina ka egwu bunyelu gị mkpọnwụ arụ n'ime gị. Si I am blessed. Ife m ga-eme ga-adịrị m mma. Ikwelu ịbanye ọ dịrị gị mma. N'onye kwe chi ekwe. Ike ndụ na ike ọnwụ dị n'ile gị. Akwụkwọ nsọ si ma otu anyị si ekpe ya na our Father, otu ọ dị n'ụwa ka ọ na-adị n'eluigwe. So okwu ya maka nsiko mpuo unu ekwezina ka egwu he mba mma mmekwa mba biko achọrọ m nnọọ ịkọtali ya akụkọ ife ọganihu biko chere unu ndị biznes biko gabanụ. I am happy nga ọrụ m nnata. Who told you? You are making someone else rich. So biko chele ife anụ nwee echiche ịnabata chee ya juke n'onwe gị. Get back to us. Anyị nọkwa ebe nwere ebe anyị na-eje. Unu bụ ụmụ nwanne anyị. We love you. Anyị chọ ka anyị ncha niile na-aga n'iru maka na anyị ncha nwee obodo adị mma. Daalụkwanụ rinne. Chichi ọ dị ka ọ ga-ewezi anyị ntị chijie. Igburu ya tọtọ nya ịkọwara ya kọwafe ya akọwafe. Daalụ, ekene dịrị. Thank you, sis. Ọ bụrụ na ị na-ege anyị ntị ka m si wee kwuo izizi ekwughị ekwu mere ọnụ anụghị anụ mere ntị. Ọ bụrụ na ị na-ege anyị ntị biko disi ike nyere onwe ya aka. Ofu n'ime ndị pastors na United States ebe a kwuru sị na ndị mmadụ na-eje everyday fa na-ekpe ekpere ogogo ụlọ ọ chọọ ịfọnishi ụlọ ọ na-ekpe ekpere Chineke wetara ya ego, Chineke ka ya fọnishi ụlọ ya, Chineke ka ya fọnishi ụlọ ya. Mana Chineke nyego osisi eji afọnishi ụlọ. Ọma bịa gbutuo onye bụ osisi wee kaavụ ọrụ gị oche. O provide go ife niile ị ga-enid iji wee fọnishi enya bụ ụlọ. Jezie were uche gị gbuo onye bụ osisi mee oche donye na be gị. Ọ ka o si alụ. Oge mana from heaven adịrọzi. Chineke provide gị ife niile anyị need iji wee bie ụdị ndị anyị chọrọ. Ọzi oke na ọlụ anyị ime ka anya bụ ife pụta ife by iteki action. Agbazi n'ọsọ atụzi n'egwu. N'egwu na-egbu dream. Egwu bụ dream killer. Okay, ka mkpanitakwa Salome. Asị m gị n'ụbọchị tata o juru eju. Ife anyị nwe ikwu erika. Ka mkpalite nwanne anyị nwaanyị bụ Salome ka o tinyekwa ọnụ n'okwu a ka ọ gwa anyị ụzọ ọzọ egwu si egbochi ọganihu. Salome. Nwanne m nwaanyị daalụkwalie nne. Chukwu gọzie gị maka ohere nke nyere m ụbọchị nke taa. Ihe na-ekwu okwu ụbọchị nke taa wụ egwu dịka ụmụnne anyị ndị ọzọ kwuru na jiri kwuo na egwu ga-egbochi ife buru ibu. Eziokwu, mmadụ inwe egwu jọrọ njọ. Ikwe ọba gị na-arụ ba gị n'ọbara ọ jọrọ ezigbo njọ. Ịtụ egwu ga-eme gị even mmadụ na-akpọ dị gị sef. O nwere ihe o wee kwuo ịnụta okwu lekokwu a na-ekwu okwu biznes ọ ya ihe ntụgago njọ. Ịnụ biznes ihe dị gị n'aka adafuo n'ala. Ịma ihe m na-ekwu aka shekewe gị. Ihe ndị a jọrọ njọ. Nke a pụtara na ọ bago gị n'ọbara. Ihe nwa chọrọ ikwu taa wepụ egwu na-arụ gị maka egwu na-eme mmadụ ya na-enwe obi abụọ. Ịfụgo ife ị chọrọ ime, ihe ị chọrọ ime ọ masịrị gị, ị chọrọ ime ya, obi gị nke asị gị mee. Ịma mgbe ndị obere na-asị na enwere obi Chineke, mgbe onye mmụọ ozi nọrọ n'aka na the right shoulder, ekwensu nọrọ na the left shoulder. Ịma ụmụ ihe ndị a nke asị gị mee ya, nke asị gị emela, nke asị gị eme ya. Ihe a nwe egwu. At the end gị bịa chewezie mmekwanye ugbu a m ga-emetekwanụ
imekwenye ugbu a ọkwa ịhụla asị na m ji ụjọ tinye onwe m n'ahụ na aga m ama Sista Ifeọma, aga m ama Chichi, aga m ama Tochi, aga m ama ndị niile m mara na biznes amị na ha mere, onwe ndị m ga-ama. Ọrụ na m ji egwu bido na azụmahịa ma nke m na-eme ugbu agaghị m anọ ebe m na ugbu a kwuwa okwu maka egwu ga-eme gị that self confidence agba ọsọ, ịmara ife ga-eme ihe ndị na-emegbukwa na-enweghị nsogbu. Mgbe ahụ o rutere nnọọ ka eme ya akpa mamịrị eju ụjọ abịa, ị ga-ama ebe ị ga-ebido. Egwu na-eme ya, ịpụtazie mmepe ọnụ ọ ịpụtazie ka imezie ife ya ọrụzie ihe niile a na-emezi awụrụ mistake, ya hụrụ gịnị ụjọ juru n'obi ju n'isi. Ya mere ụmụnne m ọ dịrọ mma mmadụ otu onye ọbụla dị nwere akara aka dị iche iche. Ụmụnne m ekwuola ya, ịma ihe ị nwere ike ime ọsọsọ gị ma ihe anyị nwere ike ime. Mmadụ nwere ike ịsị onye dota ga-eme ihe dota onye ga-eme, ya bụrụ na onye a na-ekwute ya bụrụ onye ndị wrong. Ọsọsọ gị ma your own ability, mara ihe ị ga-emeli, mara ihe ị ga-emeli, gị bịa duzie onwe gị mbata ihe a ka ihe m ga-enweta, na-eche echiche ihe ọma ị ga-enweta n'ime ya, echela ihe ọjọọ ị ga-enweta n'ime ya. Otu a ka mụnwa na-eshi eme. Ọrụ na mba ihe dota m ga-enwe ohere inwetakwa this extra income. M ga-enwe ohere ma na-apụta ihu akwụkwọ, m ga-enwe ohere mgbe na mmadụ ga-eji ekwu okwu, m ga-enwe ohere bido onwe m, that's iwulite onwe m. Otu m dị mbụ bido ya otu ha ka m ga-adị. Ịma ihe ọbụla mmadụ batara n'ime ị ga-amụtarịrị ofu ihe ma nke abụọ, mana ọ bụrụ na ịbata ị ga-amụta. Ụmụnne m ekwubuola ya, ya etinyekwara gị aka gị mee good decision. Ya etinye aka gị mee good decision. Ọrụ na egwu na-atụ gị ugbu a, gụnwa dị ịghọtado onwe gị otu ị ga-esi mee ihe. Isi a na-agba gị gara gara, gaghị ama ihe ị ga-eme, ị gaghị ama ebe ị ga-ebido. Ụmụ ihe ndị oyibo na-akpọ self potential, gị lie ya, ị gaghị ama mgbe ị na-eji na-eli ya. A na-agwa gị unu kwuwe hapụ m n'aka wo, ị na-ama nnọọ akara aka gị ka ị na-ekwechi aja. Hapụ m n'aka wo, hapụ m n'aka. Mgbe ị ga-abịazi bịa matazie bịa kwete bata, ya wụrụ na oge agaala, gị tiwezi mmakwara ọkwasị na mma mebido ife a. Ị hụla ihe egwu na-ebido, ihe egwu na-ebute mmadụ iti mmakwara. Mgbe ị kwesịrị ime ihe ụjọ ga-ekwe gị mee ya. Mgbe ị ga-abịazi bịasị ime onwe gị oke ekwetara m ka m mee ihe a, ụtọ ụlọ ọ dị m ka ọ dịrị m, gabịa hụ ihe dị ya n'ime mara mma, hụ ihe dị ya n'ime, uru dị ya n'ime, gị tiwezi mmakwara. Mana even na that ọ dịbe late, maka onye bịara late ka dịrị onye na-abịa dịghị abịa atọ. Ya mere nwanne m, ihe m chọrọ ikwu ebe a maka ụmụnne m kwuola too much, igbu ya nkenke. Ekwela ka egwu were ọnọdụ n'ime ndụ gị mee gị. Ị ga-ewepụta ike inwe okwukwe ime ihe ị kwesịrị imefu ọganiru gị, ka ọganiru gị gaa nke ọma. Ekwela ka egwu napụ gị ya, maka time is one thing na-aga nọ, ọ na-revise. Afọ anaghị aga ugboro abụọ, 2010 agaghị aga ugboro abụọ, 2024 agaghị aga ugboro abụọ. Ihe ọbụla nke na-imete gị taa, ụrụ na onwe plan ị nwere, lekwe ihe m chọrọ ime, lekwe ihe m chọrọ ime, ime gị ya na 2024 for example. 2025 aga onweghị ihe iji aka, ụrụ na afọ agago, ọ gaghị repeat onwe ya again. Ya mere jishi ike ogo n'otu ọnwa ụrụ n'afọ ife gị sigo ka m tinye ya uche ka m mee ya, ka m mara nọ nke m ji n'aka. Ọrụ niile ga-anya ugbu a, ya wụrụ na ị na-egebuola ihe dị otu a ugboro abụọ ugboro atọ, were ya ka sign. Chineke nọ na-agwa gị ka ị were tara ya ihe a. Ịbatazie ma o kwere gị ihe na n'ime m, ị ga-emeli ya, no problem. Beta ọrụ na anyị niile n'ebe a ga-eme ya, nne ụmụaka 4, 5, 3, ụmụ akwụkwọ. Ọrụ na anyị ga-emeli ya, gụnwa ga-emeli ya. Ya mere jishi aka n'obi, kwuru ume, soro ndị be gị bịa wara achara mgbe ha na-awa. Otu a kwesịrị ha m n'olu. Daalụkwalie nne. Daalụ nwanne m nwaanyị Salome. Nne, ụbọchị nke taa dị egwu. Ụbọchị nke taa dị kpọkpọ nya, onye ọbụla jikere ejike. Ahụrụ m na mmadụ niile nọ here aga na tru egwu mgbe dị iche iche, and anyị niile na-ekwu from experience. Ọ bụrụ na ọ bụghị ihe anyị ga-go through,
anyị anwenwe ike na-ekwu maka etu anyị si wee na-ekwu ya. Anyị na-ekwu ya as victims, people who have gone through it before. Mụnwa agago through it, and onweghị onye n'ime anyị na ebe a na-atụbeghị egwu ihe one time or the other. The difference bụ na anyị emeghọ ka egwu ahụ dobe anyị ebe anyị nọ. Anyị lụrụ ọgụ si n'ime ya pụọ wee nọdụ ebe anyị nọ taa maka ọganihu nke anyị. Daalụ sọ. Doris, kedu ihe iche egwu bụ ihe egwu na-eme were ana ndị mmadụ ọganihu? Daalụ nne Sista Ifi. Egwu a na-ekwukwa n'okwu ya ihe ọ na-emebi n'ahụ anyị hiri nne, maka na akwụkwọ nsọ sịrị na onye wuru egwu bute ụzọ ka ihe ga-eso ya ọdịda bụ ihe ga-eso. Egwu akwa na ị na-atụ egwu a, ihe ọ ga-ebutere gị n'arụ gị hiri nne. Nke mbụ, ọ ga-eme gị na-echekasị, nchegbu na nchekasị ka ị ga na-enwe. Mgbe ị na-echegbu na-echekasị otu ahụ, ya bịa mee ọbara gị ala elu, nke a na-asị ọbara mgbali elu, ya enwe ọbara mgbali elu. Mgbe ị bịa nwee ọbara mgbali elu a, ọ bụrụ na o nwere ọrụ ị na-arụ, ọrụ ha ga-ekwezi gị ọrụrụ. Ya bụrụ na o nwere ahịa ị na-azụ, ahịa ha ga-ekwezi gị ọzụzụ. Ụjọ a na-ekwu okwu ya, ihe ọ na-eme n'ahụ ehika. Maka otu amụwa nọ, m na-akọrọ gị ahịa ndị nke m azụgbuola bifo na-agaghị aga. Ifunu m kọchara gị ya, ị ga-asị na m hụ mmadụ bịa akwụkwọ gbawa ma anọdụ ịzụ azụmahịa na m ga-ekweda agụ onye ahụ ntị. Ọtụ m mechakwara ya dagide dagharịa ma ahụ nke a metinye isi ya wuru nke na-agara m nke ọma. Ọ bụrụ na m etinye gị isi, ọ bụrụ na m ji ụjọ nke m meburu eme ma m etinye gị isi, aga m na ebe m nọ na. Maka mgbe ị na-atụ ụjọ, nọ sọsọ na ị na-atụ ụjọ, ị ga-abịa na-eche, ị na-eche nke a mekwara, nke eme, nke a mee, nke a, nke eme, nke a. Mgbe ị ga-echegide ha ahụ, ọbara gị arịa. Mgbe ọbara gị riri otu ahụ, ọ ga-emetụta n'obi gị, ọ ga-emetụta na ahụ gị niile. Ọ ga-emesi gị, ị gaghị arụ, ọ ị gaghị azụ azụmahịa gị nke ọma, ma ọ bụrụ na ahịa ka ị na-azụ. Ọkwa n'ọrụ ka ị na-arụ, ị gaghị arụ ọrụ ahụ ọfụma. Mgbe ahụ ya bịa gbachiere gị ụzọ, were ọgbachi gbachiere gị ụzọ. Mgbe ahụ gbachiri gị ụzọ ahụ, ahụ gị nwetaghị ego, ị nwetakwanụ. Mgbe ahụ gbachiri gị otu ahụ, gị enwekwana ike lekwa ụmụ gị anya otu o kwesịrị, maka na o buterele gị ọrịa, ihe kọsịrị ya egwu, ụjọ. Bikọs mgbe ahụ ụjọ abịa, ị ga na-echekasị, ichegbuo nka gị iche nka, iche nka gị iche nka. Mgbe ị na-adọgharịcha ya otu a, n'ahụ gị ka ọ na-aga. Ụjọ bụ ihe jọrọ njọ, ọ dịghị mma ma ofu. Ọ bụrụ ị nọkwa n'ugbu a gị na-ekiri anyị, ya ọ bụrụ na anyị na ha ahụ a na-asị gị bịa zụọ azụmahịa nke a, bịa zụọ azụmahịa nke, ụjọ ahụ ejide gị n'ala. Wefu ụjọ ahụ n'ahụ gị, ka nwanne m nwaanyị kwuburu, gị take action. Maka oge adịzi lee taịm anyị agawala, ka m hapụzie ya ebe anyị achizie Sista Ifeoma ka okwu tọpụchi, maka na oge adịrịziri anyị, ka anyị hapụ iwere oge yiri nne. Daalụ n'orie nne. Daalụ sọ Doris, Chukwu gọzie gị, ikwuo na nke ọma. Egwu abụghị ezigbo ihe ka anyị niile si wee kwuo ya taa. Ọ bụkwanụ na ị na-ene anyị taa, ebu m n'aka na egwu atụọ naghị mbụ onwe n'ihe mere egwu banye gị n'ahụ. Ana adịkwanụ m ebu m n'aka na ihe niile anyị na-ekwu ebe a taa, ofu ma ọ bụọ n'ime ha emeela gị mgbe gara aga. Ụmụnne m ekwuchala ihe niile enwe ikwu taa. Aga m ajọ ọzọ tụnye obere okwu n'ihe ha kwuru. Okwu ahụ m ga-atụnye bụ na egwu na-eme gị, ị gaghị enwe ike iche echiche ga-abara gị uru. Ọ bụrụ na ị bụ onye na-atụ egwu, ịbanye n'egwu jido gị, ama m ka m ga-esi kọwa ụdị egwu ahụ, maka m nwee metụ na experience before. Ịma egwu jide gị, ọ dịka ihe niile na-eme n'ụwa na-eme gị oluo na mgbe ị na-anwụ. Ụdị egwu ahụ jido gị.
ọ ga-eme gị ị gaghị enwe ike chee echiche bara uru. ị gaghị enwekwana ike echiche ahụ ị ga-eche. Ọwụbedo na ịnọdụ n'iche echiche ahụ si oke lekwa ihe m chọrọ ime, ihe ahụ ị disaidiri ime nwere ike ọ ga-awụ ihe ga-abara gị uru, ọ ga-awụ ihe ga-enye gị ọganihu na ndụ gị, maka na ịnweghị uche gị ezughị ezu, obi gị adịghị jụụ, brain gị dị nye ihe niile nọ n'ime ya bụ egwu. Ị na-eteki decision na-abụghị decision ị kwesịrị iteki, maka iteki decision ahụ mgbe egwu ji gị. Decision ahụ itekikwanụ mgbe ahụ egwu ji gị ga-eme ihe ahụ ị decide na ị ga-eme awụrụ ihe agaghị abara gị uru na ndụ. Ya mere egwu ji jọgbuo onwe ya. Ndị oyibo na-akpọ ya impaired decision. Decision na-abụghị decision obi isi zuru ezu mgbe itekiri ya. Iteke ya bụ decision out of 100%, 99.9% bụ na decision ahụ iteke ga-abụ ihe na-agaghị abara gị uru na ndụ, maka ọwụghọ decision iteke mgbe isi gị jụrụ dara jụụ, ọwụghọ decision iteke mgbe echiche gị dị ofu ebe. Ya ụmụnne m, anyị spend ana time more than anyị kwesịrị spend, mana ozi anyị weta taa dị ezigbo mkpa maka ndị ji egwu wee na-adọghachi onwe ha azụ. Afọ niile ihe na-ebe a na-ebe ebe ị nọ abụrụ ebe ị nọ. Ị na-aga n'ụlọ ụka every minute, ịgacha kpecha ekpere gị laba, Chineke gosi gị mebi kpọtara gị onye ga-enyere gị aka wepụta gị na ọnọdụ ahụ ị nọ, gị jiri maka egwu si mba biko emena m ihe a bifo gahụ n'ihu ha ericha ego ma chọkwa m ime ya ọzọ. Ọ egwu ka na-atụ. O kwesịrị ka isi na ya bụ egwu pụọ, kpere Chineke ekpere. Ihe ga na-ekpe awụghọ Chineke zitara m, meghere m ụzọ, zitara m onye ngọzi, onye na-agị ya bụ ngọzi. Ihe ga na-ekpe bụ Chineke wepụ m egwu a n'ahụ ka m wee nwee ike ịhụ ụzọ wee hụ ngọzi ahụ izitara m, wee mekwana ihe ahụ ịchọ ka m mee. O nwee ndị nọ na biznes anyị ata di na nwunye mere biznes dị iche iche 24 times daa 24 times. Nke a ha nọ n'ime ya, nke anyị nọ na ya bụ their 25th attempt on business, and nke a ha nọ n'ime ya na wụzi nke meghere ha ụzọ. Ị ga-enwe ike ime ya, gị bụ onye na-ele m anya na ị ga-enwe ike ime business 24 times daa 24 times ahụ ma mekwa the 25th one. Ọ bụrụ na azịza gị bụ mba, ana m asị gị tụgharịa obi gị, change your mindset. Na-enwe ike ndị ahụ ị na-eme awụghị ebe Chineke kwadoro gị nọọ ebe ọ chọrọ ka ị gaa. Ejina maka ihe experience ị nwere na nke gara aga wee gbochie ụzọ ndị nke na-abịa n'ihu. Nye onwe gị ohere iji lelee ma nke ahụ nke ọzọ ahụ na-abịa ọ bụ ụzọ Chineke meghere m ga-eji wee gaa n'ihu. Ejikwana egwu wee tinye onwe gị na mkpọrọ ebi. Na Chineke emeghere na gị ụzọ, Chineke enyela gị ihe niile o nwere inye gị ga-eji wee gaa n'ihu. Ọ bụrụ na ị naghị aga n'ihu taa, ọ bụkwa nne gị wu witch, ma nna gị wu wizard, ma ọ nọ your uncle na-emere gị ihe mere na ị naghị aga n'ihu. Chebara onwe gị echiche, lee anya n'ime gị, kedu ihe mere na m anaghị aga n'ihu? Ọ egwu ji m ka ọ wụ na m anaghị ewepụta obi m meghee ụzọ lee ihe na-abịara m? Chineke na-ezitara m ụzọ m ga-esi wee gaa n'ihu. Hapụkwa ihe niile anyị na-eme n'Afrịka, onye a na-eme wichi, onye a na-eme nke ọzọ. Onweghị onye na-eme gị ihe ọbụla, ngị nwa bụ onye ji onwe gị.
lebara onwe gị anya. Ọ ya bụ ozi anyị taa. Meghee ụzọ gị, meghee aka gị, nabata ihe ọhụrụ na ndụ gị, lee ma ọ wụ ụzọ Chineke si chọọ inyere gị aka. Ọ bụkwanụ na ọ wụghị ya, nsogbu adịghị, emechina ụzọ ọzọ bịakwa gị lekwa ya. Cheta ihe m gwara gị, one of our business partners, di na nwunye, emee na 24 different businesses, daa na ha niile. The 25th one bụ nke anyị nọ n'ime ya, bụ nke meghere ha ụzọ. Were ire gị gụọ eze gị ọnụ. Ọ bụkwa ka ọha anyị n'ọnụ taa. Ọ bụrụ na ile anya n'ime ụmụ nwaanyị niile a nọ ebe a mara mma, mma ha na-eglo, ka ị na-ene ha kịta, obi a na-atọ gị, lelee ha, mara nke mma ya bara gị n'anya, gaa na webụsaịtị ya, gaa rejista. Ọ ga-enyere gị aka, gosi gị ụzọ ị ga-esi wee bie ụdị ndụ ị chọrọ. Ọnya bụ ozi anyị nke taa. Wepụ egwu n'ahụ gị, tinye okwukwe, soro ihe Chineke kwuru maka egwu. Atụla egwu na ọ nọnyere gị na ihe niile ị na-eme. Ọ gwụkwa ka ọ dị anyị n'ọnụ. Ka Chineke gọzie unu. Onwe ndị na-ele anya anyị nwee ike, hụ na onwe ndị na-ele anya anyị nwee ike ikele taa. Ana m ewetara unu ekele, na-asị unu udo dịrị unu niile. Chukwu gọzie unu maka taịm oge unu wee bịa na-ege ihe anyị na-ekwu. Ọ bụkwanụ na ị nweghị ike gee ya etu anyị na-ekwu ya, ọ dị na peji anyị niile. Ị gaa na peji anyị, ị ga-ahụ ya, gị gee ya ka o wee nyere gị aka. Chukwu gọzie unu. Ise. Bye bye. Bye bye.